Bana madaji ka on pension nkunku. Therefore, ijol na chidi wabofina naro. Ike woluche naro a. Kete pension kunru eka ebo no ku ni video kana ni ne amos chidi wabofina for naro kita na ina afike neku. Pension kunku kita na bo bayani anyị ndị ndokwa ka anyị ọcha in fact ya bụ ọsọ anyị ndị anyị ọma dị n'ime anyị ọma Delta North Senatorial District anyị ndị a na-akpọsa anyị ọma weka create steeti were ihe anyị ndị anyị ọma people ndị oyibo kpọ na predominantly we are predominantly Igbos ọsọ na echi na ebuso ọbụla law onye ọbụla na-ata ya ine na-eji na-arụ ọrụ ka ị na-arụ ka ịnụ ọgwụ against Nedi Nwoko and Anioma State Creation. Jewels where the name documented in the Delta State Government House. According to the Constitution of Delta State, say Delta not to be carried by tribe. Obviously, Kagoshi and he made laws in the Delta State. See, Delta North, Igbo tribe. Also, no son yo. When I say, I wouldn't even if I similarity, but can I cause similarity? In a boss, if you remember was similarity, that of first effect in a boss similarity. Opposition ni do bia, the commission ni bini bia, the 11. Wagram of 15 no many men ndokwana did cockaway. Efa corona zasana, azo for father. Kobo fafia corona zo. Koberwa go botch no watch it. Eleko you no angle. Igbo no nekusanya bundigo. Nanyi no weke, no nye mara na ya junala kona iboshin bia. Olo. Ya mole be nation ile wa gba isi gba fo be nation ile ya mara wa bo fife kike yi ka nyare ke mara buru onye ndokwa bojeni obodo oyibo jamu nwa oru ebe efa asusu aya efa waza na asusu aya ru ko ka so ya ko kiri me nwa ya ko ri me ka ya fo oyibo efa no gba fa eboshi na bia no ri me ya ko we na mara so onye benidika ketene kabu nchie kobo ebatadine Igbo nokwan kede ile mesa na so kwa na ofozu na so abo ofozu na so agbo ofozu na so ere ni osande no Igbo kpọ na asande no bo so dialect dị n'ime Igbo asa ncha bụ ndị Igbo onye ọbụla na asụsụ bụ na asụ bịa ị na asụ bịa ụbọchị afia you go market how do you count your market days Nkwọ Eke Orie Afọ gwa m ndị Urobo nọ na-azụ afọ ire n'ụkwụ ka ọ bụ ka ịgwa m Isoko nọ na-azụ afọ ire n'ụkwụ ka ọ bụ ka ịgwa m Ijọ nọ na-azụ afọ ire n'ụkwụ ka ọ bụ ka ịgwa m ndị Bini nọ na-azụ afọ ire n'ụkwụ ka ọ bụ ndị Yoruba nọ na-azụ afọ ire n'ụkwụ ka ọ bụ ndị Hausa nọ na-azụ afọ ire n'ụkwụ kesha ọbụsa anyị na ndị Igbo so na azụ n'isi anyị n'Igbo abụ ofu similarity ya bụ ndị dị across the Niger ka anyị na-enweka na-enwe similarity karịa ndị nọmịa anyị na anyị n'Urobo n'Isoko ka ọnọfere anyị ndị Bini ka ọnọfere anyị were ihe ya bụ similarity ka kewa abana na swanya ndị na cross the Niger na beri bụ ka ebe na similarity anyị ka bụ ye una uche bụ nube ekwofuzu uche adụ n'efọ una elilolo ọsọ efa ino na za negere fi na zakte abi okpere si chiri wabufu oro chiri wabufu ka isu na bụ efa ka ara ka bụ efa eju ka bụ efa Igbo konjwe ka ịgbakama nkịta efo oke mari fadim adịghị ife ma ngwa dị na video ka ọzọ asị na agwa m sị ị na-achọ pompo engagement or conversation dị na dị page but ushiela na agwa ndị mara iziokwu na agwa ndị mara iziokwu n'ụdị ka isi page be group ibe ku iziokwu nje na agwa iketasi Igbo n'ụkwane na ndokwa na agbọ nọsa anya ọma bufu ọsọ ni nọsọ na webufu and the state can create a chain in Southeast ọ na oguru say ego anyabụka Igbo should not create a chain in Southeast bụ the only geopolitical zone where you create state with it so exception agwa m sikete say we be create state any in Southeast ka anyị nọ na Senatorial District ka adịkwa afọ na waka ere ni na-eje kwe create state ọzọ na ebele ya bụ uche do inishi mere iwu uche common sense do inishi ka izo gara na election na si joka election okochune but we create state na ebe ka igbubete local government onye ka azụ acha ọdụ ọka azụ ebe ọ ka aga ikeshiwe n'Igbo anyị bụ Delta North and adị na-enweta allocation eke anyị as a state senators anyị nwe na aga eto instead of ofu nọ na-ekwu ọnụ anyị na National Assembly akichi nwere eto yo na former dị na-ekusi ọ na-anụ ayọ social bit in the Southeast ya bụ sa state ndị oche kọrọ in the Southeast anyị sọkọrọ we close we
Uno na kawa de progress. Como when they work Go State will ye grassy geopolitical zone, this one across the go will see neighbor. Mutadara and Nature Neighbor. Open the allocation and was directly. Go on up, Paragraph. Also, no neighbor or politician, in their politician, for some direction, a quick state. No, I'm also work state and say, okay, Kadua will you imagine at why and John Danny for gender name. Never watching a quick state. Where you will not will ye. Will you know Mugushi? Dear my formula. Not by the patapata. Back on Juno, also could not only equate the issue not be born on equate. Oh God, on a quack consultation. Whenever on the geopolitical zone. Oh God, na kwenda shule kwa si ego Nigeria ke create state ni ego ada wajiru ke make ni. O say don don no na ajo no. Ko ogbochi. Oga first reading. The bill like second reading. Oga wo public hearing. Committee afọ by na. Ebe no dey do be shini so na do body na dem. Ba na book by dey. Then na one of say your state we create here. Also dey we here in south east. We here in south south. We here in south north. We here in north east. Ibo bụ na weti ene ife ama na msangu ni state ekan no bụ okike iyo ko bụ mme kwaji na tie state ni geopolitical zone wala na fe na agwa no o ga na midwestern ọ bụ yotu na ni midwestern kwaji be wala ni shi ni western region tie ni midwestern region ide una eba we wodon shi ni western region tie ni south south ide na do unu dun eba ya ko na dun eba Gawu kọrọ n'ọnụ n'ime western region entirely on ado and west on north south south o ne fono fro eku kasho no ndị achọ na kwa create that state na tin south south bad be push the create state kasho no bad ba do shele kasho no bad be mishi kunuji onye ka uno ndị nnara anya bụ onye bụ nna anyị na ndokwa nation abụọ senator for 12 years kọrọ na ka anyị create state so kwa create state ka o dey change the south south Okowa bụ the governor abashi work senator for 4 years kọrọ we create state na in south south. Mwabosha, obuna senator for 8 years. Odo si we create state na kwete in south south. But we show gunde gbo ogo Denis Osadebe we. Eze Nwoko Lidumujugboko. Ne dafe we. Uwende na manda we don do kini create state na we kuni so anyi ndi Igbo so chewa na across the Niger ka anyi ndi Igbo local ke. Onu ndo be na function na kwete na south station ba that na so we create state. If na no na market so no and your state we create here. And they be sorry federal government where will any it. Ndo na ezune. If actually by the allocation na kan. And your state go over a book anywhere. Can no be fan function ka gwa no. Benen.